echi ebuka echi bụrụ iburu na n'ụwa asụrụ echi adabụ echi dị ime anya gbara ịba ga-amụ awala anya gbara ibe echi ga-amụ ọ bụrụ na ị nwere ego na-asị gị yoba olisa chukwube echi bụ iwezi ego asị gị baba abala na-ayọkwa chukwu maka echi n'ụwa anya bụgo ndị nọ n'ụwa bụ nwere ife ịlụzi echi chukwu wee gọzie ba anya bụgo ndị bara akụrie na ịlụzi echi nke n'ụwa atụgharịa ba aka njisi echi bụrụ iburu na wala ya mala ibe echi ga-abụ n'ụwa ka njọ
echi nwanne nkwa afọ ịbalụ n'ọkọchị elusie n'udu mmiri asị m ịnyalụ ya anyalụ ụfọdụ ụzọ bụ ọchịchị ife na-elote echi owu ije na-echi bụ ka nwanne ije mbụ n'ịlụrụ ọlụ ya ọfụma dị anyị asị m ọlụ ya akụgo ị ga-echelugodu ka onye ọzọ wee jee na-eme maka echi nwanne nnugo
onye amụma ose gị nwa aka m Temenike nwa nọ n'enyi na-ekele m ose gị onye amụma kwa aka m ekele m anyị m ose gị ezi anyị m na-ekele isusu nwere izo onye mmadụ isusu na-ekele m oge ekele akụnne aka na-akpọrọ ụzọ amaka Okechukwu na-ekele m egwu na-etili idu ụwa emeka ebe emere ụma ọnọrebụ na-ekele m ọchịrị ụma eziokwu ọ ga-achị ọzọ nwanne m agwa ma ọ na-eme mma egwu na-etili ọnwa na-etili ọrụ ya ugwe jeje nwe aka m inugwu na-ekele m kenere m apụ n'anwụ onye ọma na-ekele ego m igbo chukwu okwu dịlị okwu dị awa eze nwakwọ ewepụta ike onye m okenere gị a ga-ada gbapelu ụzọ na-ekele eme dike dị ọrụ ma na amasị onye m okenere gị ebube dike amechi ịgwa ma dị elu ụwa echi ada agụ agụ Stella onyewa nwunye iwu chukwu ọsọkwasa na ekele eme onye dị ụkọ nwunye iwe obi nnọọ enyi nwanyị ike m ekele ịnọ eze nne ya toni elu nwoke m gwarọlienyi eze na ya si ụmụ m okele ebe aka agụnyego ụlọba ọzọ n'obi kelelụ ma ntụ asụbụ ụmụ m okele ezi anyị mụ Ike Smith nwoke m King of Dubai Ike na-ekele ome ọkwa aka m na-ekele ome ọzọ bara ome n'Enugwu asị ma ọzọ na-ekele ome ezi anyị mụ ojikoru na-awụ ọrụ ọzọ bara ome asị bụ onye m okele gị n'ugwu ezi anyị mụ ka mma na-ekele ome chika mma ezi anyị mụ na-ekele ome Barrister Zubi anya dị ezigbo ezi anyị mụ Zubi asị m onye m okele anyị m obi ọra nwe obi wuru ịrọba akpọlụ na nso obodo na-ekele ome alụsị ojedo nwoke m dọdị ọka bụ sponsor na-ekele ome nwanne ebe ife bonesi na-ekele ome Peter Omese bụ mese onye m okele gọdị nchọ anyị mụ eze ogoye ọbụla aka nwiledi onye m okele Abiusu Ike nwanyị ejebe anyị mụ Robert Ike onye m okele Okechukwu nwa okeke ọgọ nwoke asị onye m okele ọnọ n'enyi kasị dị na-ekele eme papa ejima ezi anyị na-ekele eme ọnọ n'enyi ogidi kasị dị na-ekele eme Chukwu emegolinya papa ejima ekele eme ọnwa banye ọnwa na-etila ọra niile Chukwu ka nwoke nwa mmega bụrụ onye m okele eme tinyelugo onyeọma nwunye mba na-ebo ụkpụrụ ọra niile Gloria fụrụ onye m okele eme agadobo n'ụsọ iwu egwu na nwoke m ọgbọgọ n'obosi anyị m onye m okele eme ebe anyị rụọ Chukwu bụ ibe abụ ji na mgbọ nye na ego petasị na onye m okele eme adụba ọkagbue onye asịla obodo dike Adaobi ezi anyị m onye m okele eme eze nne ya Emeka ụzọ na-ekele eme onye ma Emeka ụzọ ezi anyị m onye m okele eme onye mala ibe chi ga-abụrụ nwanne m nwere onye mala ibe chi ga-abụrụ nwanne m